nke eluigwe meghee. Meghee meghee nna onye ọlụ nwere ụgwọ o. Meghee meghee ọnụ ụzọ nke eluigwe meghee. Nna meghee o ọnụ ụzọ nke eluigwe. meghee Meghee o ọnụ ụzọ nke eluigwe meghee. eze ebube meghere anyị o. ọnụ ụzọ Nke ngozi o. meghee Meghee o ọnụ ụzọ nke eluigwe meghee. ọ dị onye pụrụ ịnọchi ya ọnụ ụzọ nke eluigwe meghee meghere anyị o. ọnụ ụzọ nke eluigwe meghee. ọ dị onye pụrụ igbochi ya ọnụ ụzọ nke ngozi meghee meghere anyị o. ọnụ ụzọ nke eluigwe meghee. eze ebube meghee o ọnụ ụzọ nke ngozi o. meghee Meghee o ọnụ ụzọ nke amara eluigwe meghee. nna meghee o ọnụ ụzọ nke eluigwe meghee. Jehova lee ọnụ ụzọ nke eluigwe meghee. ụmụ gị na-abịa n'ezie ọnụ ụzọ nke eluigwe o. meghee Meghere anyị o. ọnụ ụzọ nke eluigwe meghee. ọ dị onye pụrụ ịnọchi ya ọnụ ụzọ ka mara o. meghee Meghee o ọnụ ụzọ nke eluigwe meghee. Akụkọ a bara uru iji wee zi ihe. A na-asị ihe ọma mmadụ ebu na ya, ma a sịrị nke ma ihe ọjọọ m ga-ebu ya bụrụ ihe ọma m. Ebe m maara na onye ezi ome a sịkwarị na ọ nwụrụ ọ ga-adị ndụ ọzọ, nke kacharị mma n'eluigwe. Ihe mere na Kano n'ohu abalị na 8 n'ọnwa Septemba 1990. Multi-millionaire Eze David Obi Okonkwo, ezigbo ọgọ, nwa amaala Ọrantị na Ugbo, Anambra steeti. Ụwa enweghị isi. Ndị gị kpọrọ ka ọ chịrị ọzọ n'ihi obiọma gị. Eze dị ọra, Sabki nke abụọ ndị Igbo na Kano, Chairman Managing Director David Enterprises Nigeria Limited. Ebe ọ bụla ị nọ taa, ị ga-ekwenyere m na enyi ụwa ezughị oke. Sọọsọ enyi e mere Jizọs bụ ndụ ebighị ebi. Udo dịrị mkpụrụ obi gị. Madam Victoria Okonkwo, naanị ofu ihe na-akasi mụ na gị obi: eluigwe, anya ukwu, obi ụfụ na oke ọchịchọ. Ọ dịghị ebe ahụ. otu a Agaghị ahụ ndị na-agba egbe n'ebe ahụ. ma ọlị. Ụlọ ebe anyị ga-ebi bụ ọla edo, ọkụ adịghị agba ya. A sịkwarị na akwaturu ụlọ anyị n'ụwa, anyị nwere ebe obibi ka ya mma n'eluigwe. Naanị were onwe gị na ezinụlọ gị nyefechasịa n'aka Chineke. Jizọs bụ di, o kwesịrị ntụkwasị obi. Nna meghee o ọnụ ụzọ